n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ka otu jikọtara otu ndị ntorobịa ọgbọbịa nnọọ n'igwe gaa n'ụlọ ọrụ aka chịburu ala anyị n'oge gara aga bụ Goodluck Jonathan bụ ụlọ ọrụ ya dị na isi obodo anyị bụ Abuja buru ịgba buru ntani moroko mgbomgbo na mgbomgbo ga ebe ahụ na-eti Jonathan ewino Jonathan ewino na ya pụta bịa zohaa ọkwa onyeisiala Naịjirịa nke ugbo abụọ ya na ha elechala anya apịala ha aka ajụọla ha ese na ọ bụcha akpala ya ma bụ onye ga-azụta ihe a tụrụ ya n'ahịa na ije dị mma aga ya nga na abụọ. Jonathan si nsogbu adịghị na ka o si wee dee na ha akpala ya sị ya pụta ugbu a na ha lee anya 50% n'ime ihe ebe a enweghị voters card. N'ọzọ dị ka ibe ya wee bụrụ n'okwu gbasatara ndọrọndọrọ ọchịchị onye isi ala Naịjirịa abụghị egwu nne na-agbara mma na ọ bụghị egwu achụ ụtaba n'aka na-agba na ọ bụghị ihe mmadụ ga-abịa nnọọ teta ụra ya ekpebiere onwe ya na ọ ga-azọ ọkwa onye isi ala Naịjirịa na n'ihi ya ha nyekene ya efe ka ọ hazie njọ nke ọma. Anyị wee na-ajụ gị ịbụrụ Jonathan ndị ajụ gịnị ka ị ga-eme? Ị kwadoro ka Jonathan pụta ha bịa zọọ ọkwa onye isi ala Naịjirịa? Jonathan Tinubu gbara ụwa ya na chi ya n'oge ọchịchị ya. Klari metụkwa ya Tinubu bara ihe ọ bakpara na ego ya na-ere fuel nekwe nke a leka ihe ọ bara anya na-eji asị gị if na me I go do this one. You reach your turn. Onye si ọbụrụ ya ọ ga-eme gịnị? Ọ ga-eme gịnị? Ịma asị nwaanyị lụọ di ya abụọ ya mara nke ka mma. Uche o, onye m ji like ya social media. You know they forget. Mgbe anyị na-aba na ihe rekọd ya kipo. Uche ndị bidi ba na-eji astọ ihe ma na-ajida. Ya weruola n'ogo nke na ndị Naịjirịa ga-achọ ịlọghachi back to Jonathan. Mgbe a na-asị ihe a na Jonathan na ọrịtuo na ojikwa aka omekwa aka. A lot of mkpesa. Mana ọ rụzie elu ugbu a. Atụọla hulia bụ ọhịa kọrọkọrọ n'ọbịaghachi. There is God o. Na alụọla ha nwaanyị di abụọ. There is God o. Na amara na di nke ka eti igba n'abalị ya koodu igba mụrụ nze ma ọzọ ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwan 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị gawa ebe ahụ soro ibe gị ozi batara anyị ozi Igbo kpaa ya nkenke ịbọọlachi Uchenna na Clara. Ụtụtụ ọma. Anyị dị mma o. Ya ndewonu. Ndewo. I'm Okachison Ekwu. I am calling from my community of Were West local government. Ndewo. Yeah. And yes, Okpukpo okwa akpọrọ Jonathan is very, very untimely. Why him dey kuga here? Because I heard that the election we wanna make onye nọrọ ya. Some group of people are there from share Jeba. It is very wrong. Go ahead, citizen also. Share no ya report ya Jeba form. Now I think election was something that is born out of personal conviction. Okay. If I want to contest for House of Assembly in Owerri West, I will look at myself, consult my family. If I have all it takes to contest, I will come out myself. People are shared about some he won't perform. So it is wrong. And I want to thank Jonathan for the wise reply he gave them by telling them that he will consult widely. It's a very good one. But let me also add that according to the Constitution, Jonathan is no longer qualified to contest because you cannot be sworn in. But it happens in Ondo State. The current governor of Ondo State, Ayeda Siwa, when Akeredolu died, he's the current governor now. When he declared interest for second tenure, not as squash that he can't contest. So leading on that, I think Jonathan, but let's leave it at that, no problem. Let's leave it at that. But whether or they qualify to contest or not, if I am to advise him, Agamashia Doro,
because a good dancer is one who knows when to leave the stage. Jonathan served Nigeria with open force, and when he left, all Fushiroma, telling us that my ambition doesn't want the blood of a Nigerian. And immediately lost step aside, he was recognized by international communities. He was made a peace ambassador. Ya gaziri gị n'ọkachi si na ikwesịrị ịkọta saịn mana na mmanụ akara dị otu onye rata ibe ya ratụ ịbọọlachi ụmụnne m unu abụọlachi Chimezie mmadụ ọrịa akpịjiri kwuo Chimezie mmadụ waham nwafọ egbelu obube owere n'ọta anyị na nkenke ashị awụm Jonathan aga m arekere agaghị m eje ịzọ ọkwa ahụ ọzọ reakpa nwanne oge ojikwu na kwuo ike kwuru na mbọ politiks awụghị onye na ụlọ ya ababa arịa chihu bịa zọọ oke bịa zọọ oke ọ ihe mmasị ya hụ na ọ masịrị ya ịbịa ọzọ ya abịa beta ashamaka na-ekwukwe ya na aga m shi ya nọrọ ụlọ ya ya fọ agwa ọzọ Chimezie mmadụ waha m ndewonu ya gazie Chimezie mmadụ uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ n'ụtụtụ onweghị onye ga-anya m o dịla anyị la akụkọ lee Facebook na nke a si n'aka Victor ihe a na-achọ eke nne ya nwa God ọsọ ụtụtụ ọma nụ ndị nke Maazị Uche na Nwada Clara na biko ọgụ uche nwoke ahụ gara aga were ego igbe mgbafuo na o zoro na be ya na nkomova na o jidere ya dosa kee ya agbụ I am coming ị hụrụ Day Mike ọwa aha ya kee ya agbụ Day Mike will hear from me ọ ga-awụ ya ọ dị ojii dị mkpọmkpọ ọwụkwa average ọ dị onye dị mkpọmkpọ asị na ọ bụ average ọ dị mkpọmkpọ ọ dị short very brief dot Sam Lost na Aban sọsọ Uche na Clara ụtụtụ ọma na o ji n'aka na ya hụrụ nke ọma na Goodluck Jonathan adịghị interested ịzọkwa onye isi ala Nigeria na ọ chọrọ ka ndị ahụ pụọ ihe mere o ji nye ha ọsịsa ahụ na ọwụ Wiseman ọ gaghị achọ ịga ha ebe ahụ gawuo onwe ya n'ala lọsi n'isi Mbaise Road zibata ozi gị anyị ahụ na nke gị mọrị na ọ ga-adị ewu na anyị agụọla ya agụrụ na ọ tụfuru ekwentị ntakịrị ọ na-eji ego anyị ya gaziri gị nọmọrin ịnwetalala anyị na Facebook Austin Joe ọsọ ụtụtụ ọma anyị na-ekelakwa gị Aisha Dana anyị ahụ n'ozi gị ya gazikwara gị nọ Last born ọsọ ụtụtụ ọma radio presenter beautiful radio presenter ọsọ anyị nwee a great day my lovely people ya gazikwara gị nọ Last born ịbọọlachi ndewo Clara n'ebe ahụ Bọlachi Clara nọ ya ọ rịrị anyị ga-ekere agaghị m ekele onye ndị gị onye ụdị gị na maikoligo mgbe ọ na-ezigara ama m ekele ya ndewo ahụ nje ndụ Baptist esi ọkwa na-akpọ ndewo ihe m chọrọ ikwu Jonathan ọ dị ka test ọla ya trọst kwana ya so o kwesịrị ka abịa mara na Chineke ọ ga-eyuzi ya restọ Naijiria so ka ọ hụrụ iji ụjọ adịrị enwere niile ọhịa m chọrọ ikwu ndewo ya gaziere gị nọ nwoke ọma ya bụ chere obi gị adaala n'ụda n'ụtụtụ a ịbọọlachi Uche na Clara. ụtụtụ ọma lọvụ nwa ka eze anyị dị mma o Okay, number 1 celebrity local for the whole Imo State. Love Nwakeze Waham. okay Uche go there. Ọ ma gwa gulo jota ki aga zurike. Ya ga zurike. Ya pata pa ke odo bia get no honestly to me odo because of kwa ya ga zurike to nko chi ache ogbaliala. Anakele o jofo. Ya zurike no. ndewo ya gazie ịbọọlachi Amina. Eko. otu a Mouth. ọwụ Anọrụ Linda Oscar onye agwọ mbiri na-asị ụwa mara unu mma. Ndewo. Ekelela m unu. Ndewo. Goodluck Jonathan mgbe ọ chịrị ọ gbalịala mana ugbu a ha bịara na-akpọ ya n'ọpụta
ya sị na ya ga-ajụgbu tupu ya erie ọnwa ezigbote maka na ihe nwata nọ n'ahụ okenye nwere ike ihe ọkụfa karịa ya. Ana m asị na ntụziaka nke m biko ọ katala ya ga-azụrụ ike were onye na-enye ntụziaka ka a ghara ịpụta nke ugbu a ọ bịakwa wụrụ ya anya nwere ikwu nke mbụ ahụ ọ gbalịala asị grandpa grandpampa ya jemajidu jeja. Ndewo ịgbalịala. Ya gaziere gị anọruo Linda Oscar Ịbọọlachi. ezigbo mmadụ olu ya na-adụ ezigbo okwu. Nwana ya eze na Tanjaba. Odogwu na redio. Mana gị mma. Clara. Ndewo. Egidela m nwoke igwe ahụ ejiri ebe a. Mmadụ ole jideziri ya uche? Ejidere m uche biko m ọzọ bịawa. Ọ dị ego. Igwe a ga-azụrịrị igwe a. Uche. Aga m gwa nwa na ya eze na-aka Njaba. Kedu ebe i jidere onye ahụ na nnazi igwe n'aka ya? Na warehouse, esi m ọta abịago ugbu a pụta na warehouse bido. Gaa n'ihu. Biko dịka ewu agwụla ọrụ Jonathan nke eziokwu na jefakpọ ihe ọnwa afọ rijuru afọ. Ọ mara ihe ahụ ọ ga-ekpe mmemme ọhụrụ ndị ahụ zụta dị ihe ahụ ka ha nwee ike nyere ya ohere n'ihi na ala ahụ mmefu ọbụla gara ya ndị buru ihe oge mgbe Jonathan na-achị ọtụtụ ndị isi ụka niile mere nke onye gara iwe mana ọtụtụ afọ m n'anya ka onyeisiala anyị Tinubu esikwa megide ya mgbe abata ụka ha kpara bịa megide ya Jonathan nwanne m ya ga-asoro onwe ya ike were ugo ahụ turu mgbe ahụ na kapụga bịa imebe ahụ onwe ya ugbu a. Aga m nwa na ya eze na Tanjaba. Ndewo. Ya gaziere gị nwa na ya eze na Tanjaba. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ o nwere onye anyị na-achọ ịkpọ nnọọ na ekwentị na ụtụtụ a ka anyị mara kene ma ọ ga-ebu ekwentị ya. Igbo mụrụ nze ma m ọzọ o nwere onye anyị na-achọ ịkpọ nnọọ. Ya bụ ihe a kụchapụla ka anyị lee ma anyị ọ ga-akpọghachi ya nweta ya n'ụtụtụ a gọọrọ ya ọfọ ụbọchị ncheta ọmụmụ ya na ụtụtụ a. Biko nwaanyị ọma ekwentị ya ebewele ọ dawala pium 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 pium. Bulie ekwentị yo bulie o burula ya o bubeghị ya ngwa bulie ya. Alo ụtụtụ ọma. Ihe ọ bụ Oriakụ Mary Iheme. Ọchịgo ịnọ live na Eko FM 100.7 Oriakụ Mary Iheme. Happy birthday. Mama nwa. Happy birthday Oriakụ Mary Iheme. Happy birthday. Ọchịala. Ị ka nọ ya? Ị ka nọ ebe ahụ? Anọ m ya. Ị nwere ike ịga kene onye ị chere nwere ike isi anyị kpọkene ege na redio wish ege happy birthday. Ọ ga-abụ ụmụaka m onwe ndị ọzọ. Mgbanụ ka anyị gụpụtachara gị ihe nwa gị otu n'ime nwa gị dere ebe a sị anyị wish ege mgbe o meziri anyị agwa gị onye nke ọ bụ nọ. Otu nwa gị ọ sị na to my dearest mother, the love of my life, my best friend, my support, my queen, the pillar of the family, my favorite human, my achalugo. I say happy birthday to the woman whose love has shaped my life in the most beautiful way.
Or say, you are the gentle light in my darkest moments, the strength behind my courage, and the reason I believe in kindness and love. Wow. Also, no words can truly describe how grateful I am to have you as my mother. Also, your prayers protect me. Your smile comforts me. And your sacrifices will never be forgotten. Also, I'm especially grateful for your support in my business. Your encouragement and the way you always believe in me, even when things are difficult. Also, your support gives me strength to keep pushing forward every day. Also, I promise to keep working hard and doing my best because I must make you proud. Also, one day, I want you to smile and see all your prayers, sacrifices, and support. We are worth it. Today, I celebrate not just your birthday, but the incredible woman you are. Loving, strong, caring, and the priceless. Also, Chineke ya gozie gị nyekwa oge ogologo ndụ na ahụ isi ike, tinyere gị ọṅụ, udo, na ntụpụ okpo gị niile. You deserve all the happiness in n'ụwa. Maka na you spend your life n'inye ndị ọzọ gị na aṅụrị. Happy birthday, my lovely mother. Na ọhụrụ gị n'anya tata, echi nakwa ruo ebi ebi. Ọ bụ nwa gị nwaanyị nwada Iheme Divine Chiemena. Ọ ga-abụ nwoke. Iheme Divine Chiemena. Nwaanyị. Nwaanyị na-anya aja nga. Happy birthday, nwaanyị. Nwada Iheme Divine Chiemena. Happy birthday, no? Thank you. I always with you. Kedụkwana ihe ị ga-agwa ya? Ihe nnọdụ ya bụ Chukwu nọnyere ya na ihe niile bụ ihe ọ na-eme. Ihe ya agbamu. Wepụo ya akọ na uche n'ihi na ọ bụ nwa nke mara n'ihe nke nnukwu. Ọbụla dịkwa nwanne ya nwoke onye nke ya na ya nọkwa n'otu ọkwa. Ka chi m na-esi ọpụpụ ha na mbata ha n'aha Jizọs. Amen. Ya gazie no ọkwa ịma ka esi agba egwu. Egwu ukwu sere nkedirima kenkeredimma fere nkedirima kenkeredimma ikpesara ịma ya. Ọ ma agba. O nwere egwu anyị ga-akụpụra gị nọ yọrịa ya bụ egwu n'uju ya gaziere gị nọ anyị na-agọrọ gị ọfụ ụbọchị ncheta ọmụmụ Oriakụ Mary Iheme happy birthday. Ya bụrụ na ị na-ege ntị ngwanụ na egwu a yọrịa ya n'uju. Ya bụrụ nwa amụọ nwoke ya bụrụ nwoke amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. Agwa prọfesọ onye egwu ọ na-amasị agụ. It's Bami on the beat. Tata bụ ụbọchị Chukwu jiri gị chọọ nne na nna gị mma ahụ. Aṅụrị ncheta ụbọchị ọmụmụ gị nwanne. Anyị ga-eri anyị ga-aṅụ anyị ga-enwe aṅụrị. Maka na Olise alụgo ọlụ tata gị na-agbafọ n'afọ gị. Chukwu agọzigo ngwanụ pụta bịa gbara anyị pụta gị gbara anyị egwu ndị ọma. N'ụtụtụ o nwere onye ọbịa anyị na ya ga-anọrịsị ugbu a ruo nkeji iri. Ọ bụ onye si n'ụlọ ọrụ